Ọhaneze ndị Igbo ekenekwa m unu. Hey, nke na-eme na ka m naghalị ya na okwu anụnwa bụ okwu a na-anaghalị okwu nke na-emezi no wonder nya ihe anụnwa bụ ihe mere that time ahụ mgbe aha akwa ọkụkọ refund daga ego. These people focus more on that boy ajeje gwa ọgwụ. They refuse to talk about that thing done to that boy. So these bloggers, these Southeast content creators all these bloggers so ununwa ka ndị dibịa na-akwụ ụgwọ. So dibịa na-akwụ unu ụgwọ. Akwefu arrest emere akụkọ has indeed opened ndị Igbo na-asị ikuku ikike ọkọ gosi has indeed opened the nyash of many of you. Many of you. A lot of them, even the ones that are well respected. So now dibia bụ ndị na-akwụ n'ụgwọ. Akwefu akwụkwọ n'okwe like 2 months or no ihe ejele no. A lot of you will go broke. I'm saying it again. Akwụkwọ n'olu ihe ejele no. A lot of you are going to go broke. So unu na-alụ unu kweli dibia kwe unu ejenala ego n'akụkụ. That is why this incident men none of them come out openly ka ha kwuo ya. So ofu onye na-agwa okwu kwụsị n'ihe okwu achọrọ m ịkpọ anya afa because achọrọ m nwe some things na chọrọ ikwu. So ofu onye na-agwa okwulo ofu ebe ọ gwa gị na ebe ọkwụ na ọkwụsị ike n'ihe ọkwụ. And that person keep advocating for what is right. Mana for all this chakapumaya wanokata ebupụta fake news. Sigi akwa pụtago bidi he deleted the post, deleted the video. Oh yeah, ha na-alụ. Most of them were pages, fake pages anamaho ha ji post ndị dibia. Ha nwere ya. Ma ndị na-analege post na their story. Even enwere ndị pia video even when the fact na enwere ndị bịa mgbe band say posts na ozu dibia na social media. Enwere bloggers bịa dị mma with so many people just because na that blogger na post ọpụta ọnala ego post na story ya. Ndị na-asịkwa na ha na-anụ ọgụ ike adị post na ozu mmadụ pụta eme anya ka asị na ha afọ ya kpaa. Ọ na-adị mma ka anọkọtakwana nke ihe mee ma mmadụ anwụna akwa ọkụkọ jecha apụta nka na mee gịnị na-agba anya ji osome gịnị select ya his cycle straight echi nse ebula akwa ọkụkọ ha eme na campaign ka anwụrụ kedafia eke hit ha megide the campaign gbidi like I said so ofu onye abụ okwu kwụsị n'ihe okwuru ike amegide campaign ebula eke hit ebidokwa na campaign onye eze Jizọs gbidi ma ndị ebe na post video onye Jizọs 2023 na-epost ma mgbe ha na-epost nke igwe credo ka ama na ebukwa igwe credo gbidi ebe abịa na onye eze invite ka ebulu ya ebulu so ya na chukwu ya ma kịta ha na ha eme advert akụ na-arata ugo once you are not in that their cycle once na ị naghị eme associate with that na ha kwetere na ya once ihe ọbụla metụta their own man they will make sure na gịnị men na aka ha lụtara mmadụ ejesu onye ọbụla. Then come to ask yourself that question. Gịnị mere mgbe ahụ da guy pụta na-eti mkpu na gịnị mere na akwa ọkụkọ zi ndị mmadụ etie ya ihe? Why didn't they speak against it? These are the same group of people may collide ebinasịrị mgbe ahụ una na-aghọta. So asị m ka ihe ọbụla na-eme ihe na-asa n'anya amalụkwa amalụ na gịnị mere na this internet space does not forget, and you should also be aware that don't envy anybody. Yeah, na say no grace no nka. Don't envy them. And you know, don't even dare to envy them, because even within them without the run within them that's their circular without the run here. How much is that campaign? Who did he shifted their attention to church. But then he blew agenda na saludo kwesị bịa kwana nebalo ndị ụka anya saludo kwesị mebele nkana saludo kwesị ime nka because he ji go the idea na abata ka ama na ha ya jakwa ele saludo odumeje.
Hejiku idea na but ya na agwa gị na wo planned and well orchestrated plan haji. Well orchestrated plan kaji because na he nwere idea na soludo ya emecha jeme gịnị teje kpalụ akwa ọkụkọ aka. Anekwa kpala aka ọka akehi itisochia. Now there's a campaign going on now for another hebulu chekwa ha ihe niile anụnwa now. Then why if they are making campaign ka ebulu dibia? If they are making campaign ka ha bụ native doctors, why are they not making campaign ka ebue ndị ha na-eme gịnị na sponsor ha? Because all these dibia did not come out on their own. I keep saying it. They did not come out on their own. There is no smoke without fire. And when they know under dibia's payroll, so many of them. Apiala was a pialombala. Man can I so makana ndị me campaign, measure campaign, government bata fail the people. What for you name the campaign, you question that what that person is capable of doing. If we to Peter Obi election. So if Peter Obi fail, I take full responsibility of Peter Obi failure because my vote counted for him. And I know. So now Tinubu say fail and don't fail because can do tia vote are they even happy? Are they proud of Tinubu? They're not proud of Tinubu. So he do propaganda and push the native doctor in this social media space and native doctor come out to become fraud, bullshit. Now ndị ọdụ mmadụ ọgwụ na agwọrọ ndị na-atọrọ war. You have never come out one day criticize here. If you go any of this ndị na-eme omenala na-eme ọdịnala but I go criticize ya sị ndị anụnwana ihe anụnwunu na-asị na unu na-avenge ihe nna nnu emere nna nnu na anya bụ ihe bụ oshi. Have you ever seen it? So metụta iru o metụta anya ya metụta ime. That is what I am saying. You got through their page, salute the one after the other. I don't equal. Ana meji ọnụ maka o. Ana meji ọnụ maka ejisi ake. Ka mgbakwa nkịtị. Ka mme gịnị? Ka mgbakwa nkịtị gbasi ya bụ nkịtị ike. Mana we keep hammering on this thing na. Ndị anwa succeed ebukpo the whole native doctor. Their agenda bụ church. Their agenda bụ church na ha etinyebukwa anya n'ebe salute na ebe odumejenu. Hate you ganya niya small. Or they haka ya na nwe ihe na-eme he bupute fake news na ọkọka apatago. Ejuzi onwe gị what has been happening since then? Has any of them gone to police station or government house? All this thing ha na-agbagali post video bụ na onye ọbụla na-ama ha many video post go. How many video posts? In case these people nwa apụta, especially akwa ọkụkọ nwa apụta ka ha je tebulu ele video on hame in his defense on when he was not around. So that kama na ya anwụchikwa ha ka esi anwụchi ha. Don't envy anybody on this social media. All these people are making all these people that make content creator and content, they are not doing anything. They are not better than you, my brother, my sister. These people are under the payrolls of native doctor. They are under the payrolls of native doctors. I was in a hammer.